ụbọchị. Ihe na-ekpughere anyị onwe gị ka ọchịchọ na-eje ndụ ebighị ebi. Ọchịchọ nke ndụ ebighị ebi. Ọchịchọ na-eje ndụ ebighị ebi. Kama ọ bụ ịnata achịcha nke ndụ, onye ka ị ga-eso? Onye nwanyị, ị nwere ngọzi nke ndụ ebighị ebi. Jesu Kristi, achịcha na-enye. Jesu Kristi, achịcha na-enye. Ihe na-enye anyị nri ụbọchị. Ihe na-ekpughere anyị onwe gị ka ọchịchọ na-enye ndụ ebighị ebi. Ọchịchọ nke ndụ ebighị ebi. Ọchịchọ na-enye ndụ ebighị ebi. Isi aka
liked this video, please subscribe and click on the notification bell. Also follow us on our social media handles.